commission. So n'Ogidi na Anambra State ka n'Ogidi na Anambra State ka nwatakịrị nwaanyị bịa na-ebe akwa si na mpi anwụ ka mpi ahụ nwụrụ na ha jisi ike wee tụkọtasị ego wee kwa mpafa. Ha kwacha mpafa, the next thing ha na-anụzi bụ na uncles fa na-ele anị mpaha. The first one ha le na ha gbara nkịtị. The second one ha bịaziri ile ka fa jụzi si mba na fa ya ekwupụta ihe ka ama ebe a ya esi wee nyelụ fa aka, ka amalụ ka a ya esi gbatalụ ha ọsọ enyemaka. Na nke ka njọ bụ na fa lee nya bụ anị fa eje na alụ kọmishọn. Ụmụ nwanne mpia ha laa na 7 million. Ha si ndị golo anị na fa ya akwụ kọmishọn. Akwị m otu ọya wụ na ije ịchọta anị na ejent asị gị na ị ga-enye ya kọmishọn. Onye ka anyị na-ekwu maka anị. O nwekwa ka ọ dị na asị m kwuo. So kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Pauline Godwin Ike, and my message gị na YouTube na asị gị daalụ. Some good evening Auntie Chinazụ, hope you are doing great. If gonu m nwere otu ọzọ ga-eshi mekanarịa great ị na-afụ anya now. Good evening, ka ime mgbede ọma. Ọ mụkwa nwoke. Afa gị bụ gịnị? Amen. Daalụ sọ. Daalụ. Ihe ọjọọ bụ ihe ọjọọ, especially ihe ọjọọ wee bịazie gba afọ, because na a na-eme ya ọgba nkịtị, a na-emezi ọ dịka ọ dị normal. Akwụgbasị ka m na-ekwu nsi na onwe ndị ọkpara dị very peaceful. Onwe ndị ọkpara, this man mụrụ ụmụ nwoke na-abụ, nwaanyị na-abụ. Nwoke nke ọzọ bụ the last born, ndị ọkpara bụ nke ga city. Mana ọ nọtebe aka na city tupu mpi ahụ wee natakwa. Ọ nọ na-ekwu ya na-asị unu na onwe ndị bụ na ndị ọkpara fa ha chọrọ nsogbu cha ana ka ịchọ ile. Onye mere eji ele ana nke izizi wee ha wee na free. Ha lele ana nke izizi agbafa nkịtị, nwere onye kwuru okwu. Mana ihe na-ewute m n'enu ihe a niile bụ na ha welu ha na-alụ anị na alụ kọmishọn. Ajụjụ na-ajụzikwa bụ ndị ụmụnna laanị ana kọmishọn. Onwe ihe bụ na ịbịa dị ịga anị enwe ejenti bịa ilesi gị anị. Otu esi anakwanụ kọmishọn bụ ele anị 7 million. Ọ bụrụ na ana wọtụ 7 million, enwe ike dị ejenti asị na 9 million. Ọ dị lucky o nweta emanụ ya akwụ dị 9 million. Akwụ dị 9 million, o welu 2 million naira ya nyeze ndị ọzọ kọmishọn bụ ndị ejenti. Enwe ike ọ bụ na ejenti bụ ọmụ ịtọ bụ ife jide anị. Mana nke a bụ na direct source. Ile anị iwelu kọmishọn. Ụmụ nwoke a eweghị ofu. Ụmụ nwoke enwero nke ụmụ ya enwero nke ha wetara. Ndị bụ na ife pọfa na arụ na eme burial enwere ife falite. Na wonderzi na-asị nwoke abụvụla ozu echele eche. Okay, good evening. Uruchi.
onwe ihe unu mee nwanne unu nwoke